nwanne m ife ọbụla ị na-eme n'ụwa a wụọ na-achụta ego nwanne jụọ ese mara otu esi eje na ka esi ana dị n'ime mara ebe ị kwesịrị ije na ebe ị kwesịghị ije maka na ife ọbụla nwere usoro ezi emie mmerụ o ji abụ nwa ewu hunata ana o wee ṅụọ nne ya ala nwanne m ịlapụ ife ị kwesịrị ime wee banye na anya bụ ife afụ nwanne ife ọbụla ịfụrụ iwerie ntụ afụ tupu ịbanye na mmiri maọbụ na arụsị tupu imebe wa na otu ntịnsị ebe afụ ewere ife atụrụ anya n'aka gị ị ga-eme na anya bụ mmiri maọbụ mekwazie na anya bụ iru mmụọ ka ọ ga-abụ ife ị bịarụ ka o nwee ike gaziere gị ka ọ ga-abụ ị na-eme ife afọ ị na-eme ka ndụ gị nwee ike fọrọ gị mana mgbe ị lapụrụ ife ị kwesịrị ime mebe ife ọzọ nwanne ọnya kpatara mmadụ ji ebe anya m ọsọ nya bụrụ nọ n'ihu mmụọ obodo ka ijeri art fim maọbụ ijiri mewa na otu tins nwanne buru ụzọ jụọ ese ife eji echukwa nya bụ mmụọ ahụ tupu imebe ife ọbụla ị bịara ime maka na ajụ eri butere arịagharị anwụ.